gịnị? Blessed. Na ọkwa ya ka m na-ekwu okwu this morning. Godly fathers na-abụ godly fathers of sacrifices. Ha bụ godly fathers that want to go ebe onye ọzọ na-ama njem. Oh, let the Lord open our eyes in this end time. God is looking for a man. God is looking for a man. The measure of your love for God is seen by your sacrifices. Ahụrụ m Chineke n'anya, ọ bụghị n'ọnụ. Nọọ mgbe mmiri mara gị, ịbịa n'ụlọ ụka. Nọọ mma asị wepụta gị, wepụta, and then amara na ịfụrụ Chineke n'anya, na ọ bụrụ just n'ọnụ. Anyị gụrụ about five places. The first one of the places anyị gụrụ, Second King chapter 3, law of the contest. Bible say the king of Moab was fighting the Israelites. O wee sị, this man, ebe ọbụla ọ na-eje agha, ọ da-atụ ụjọ because of 700 war men. Bible sị na ndị a na-alụ agha ka ọdụm na 2 Samuel 23. Ọ sị na ọ na-eji ha aga agha at the beginning, na ọ agha sie ike. So when he was fighting the Israelites, the Israelites began to kill the people of Moab. Ọsọ amara n'ihe m ga-eme. Ọ laa jee chịta the 700 war men in display. Bible sị ụmụ Israel egbuo ha like normal business. Eze a sị na wow, afụbe m agha siri ike like this. However, I must still prevail. Bible sị ọ laa n'ụlọ ya, jee daa aka dara dị ọgbara ya. Bible specifically, Second King chapter 3 verse 27. Bible specifically si na ọkwa dị ọkpara ya ga-achịbe eze, na ọ bụrụ na achọghị ya ma achọ ya fụrụ ya wee gbuo ya n'iru ụmụ Israel. I mean, n'iru, yes, n'iru ndị the people of Moab, ka chi na-amaghị aha ya nye ya mmeri n'ebe ụmụ Israel nọ. Bible si ma o gburu dị ọkpara ya is a seed God had touched. Ụmụ Israel laghachi, laghachi. Ordinary, this man has done what ordinarily no other man can be willing to do. Laghachi, gịnị? Seed. Ndị nna na ndị nne, Igbo Anglican Mission, achọrọ m ka m meghetụ anya anyị nwa obere, ka m gwa anyị that